Afambo David Osagie. Abụ m onye Agbo. Igbanke na Edo State Council. Oge finish secondary school na Agbo. Bịa banyeze university, Obafemi University. Ihe m bụ economics. Onye n'ime ya bụ na oge nọ that place. Banye library, m ga-aga the entertainment side. Ọ bụ na m ga-spend like 2 hours. M ga-aga entertainment side no 1 hour 30 minutes. Before I gasm to economic side, social sciences, goes akwụkwọ for just 30 minutes. Now I wonder, gịnị na-eme why ndị na-eme here? Amara m na ebe a bụ ebe m ga-anọ that all ihe m ga-eme n'ụwa mbịa. All ihe m na-eme na ihe a dị n'ọbara. Mana oge m ji bido oge nọ secondary school. They set it up here and at theater group. Oh, that time, okay, I can be there. Now, cousin don't matter. Hey, one day, mother, now I go from church to church. Okay, I can be there. How about a movie? Oh, here and at printing and publishing. Can I have one publisher? I'm a publish magazine, and then we go Kirie. Okay, madam, add the video, and then female the call here and about jealous. All the high put mother, they was all so. Nature, okay, the movie video see all the magazine now. I can come on this video television. Na ihe ahụ nwunye m ka m gwazi ndị nke anyị okwu.